Darum no mana ganti. Ekene tupu ko ngenye la ndo nyanya abisi ka no star. Asom ko nchi azare. Ife nwetara unu taa ka nchọkwa unu mata na anyị niile nwere echiche na-abụ nke na-edu anyị. Ofu bụ nke bụ mmụọ ahụ anyị ji wee bịa ụwa, nke nwere ike ime anyị ya bụrụ mmadụ. Nke ọzọ bụ mmụọ ụwa, nke mkpọrọ mmụọ ụwa, nke na-edufu mmadụ ụzọ. Nke ọ ga-abụ o nwere ihe ịmakwana ihe a manyere gị aka, ihe a na-asị gị mee ya. Mana ezigbo mmụọ bụ tapị nke ọ na-eme, ọ bịa sị gị mee ihe dị otu a. In a seconds, ofu ya gbata gị n'obi. The next seconds, ife ha ma gbata gị n'obi ọzọ. Ọ bụrụ na ị ga-enota onwe gị anya, mgbe njiwe na-akụzi ndị a niile na-akụzi ka o nyere gị aka. Ọ bụrụ na ị na-eme ya, ọ ga-eme inwe ike wee na-aghọtanwu mmụọ ahụ, inwe ike wee na-aghọtanwu echiche ahụ, nke ahụ nwere ike iduru gị n'isi, duru gị, mee gị bụrụ mmadụ. N'ụbọchị taa, ụfọdụ nwere ife ọ ga-abụ ha mee n'ụbọchị nke taa, ife ahụ aba ha ọgaranya, ife ahụ emeghe ụwa mara ha. Mana ofu mmụọ pụta asụ ga-emekwa n'ihe a, na imekwa na ndị mmadụ ga-amụkwa gị amụ, na imekwa ihe otu a na ihe ndị mmadụ mmụọ abịa na-asị bido na-echigheri na ọ na-eme ihe ka ndị mmadụ ga-eche, ndị mmadụ ga-amụkwa m amụ. Ọ eme njiwe na-akụzi unu nke onye ọbụla na-ekweru n'onwe ya, ka ị mara na mmụọ gị ahụ mgbe ikwenye, mgbe ibere ivu n'onwe gị, mmụọ ahụ na-agwa gị okwu bụ ezigbo mmụọ, nke ga-abụ ọbịa gwa gị okwu, o cherukwa, o techikwa aka, ọgwụkwa gị sentin, ihe agbatakwa gị n'obi. Ọ mmụọ ahụ bụ ihe ga-eduru gị n'isi, mee gị bụrụ mmadụ. Mana mmụọ nke ọzọ, mmụọ ụwa mkpọrọ ya, bụ nke ọ ga-abụ ọ na-eme gị na-ebigheri aka ife ebe a na-ego ife a na-eyi n'aka. Ihe afọ ofu mmụọ asị gị ga-egokwa n'ihe a na o nwere ife a ga-arụ. Ofu mmụọ asị gị jee gotie, ọkwa ndị ọzọ na-ego, jee gotie, ọkwa ndị ọzọ na-ego. Nke a mmụọ ahụ na-edupụ ụzọ na-agwa mmadụ okwu steady. Mana mmụọ, ezigbo mmụọ ga-abụ ọbịa ọgwa gị okwu. Mmụọ ahụ so gị wee bịa ụwa, nke ga-enyere gị aka, ọbịa ọgwa gị okwu, o cherukwa. N'ọhịa ka o ji wee rụ mma ka anyị nwe na-epe attention n'onwe anyị, ka anyị ghara iji anya anyị, maka na anya anyị bụ ife mmụọ ahụ na-eji were edufu anyị ụzọ. Asị gị fụọ ndị ọzọ nọọ ife a ka ha gote ife badoro ha mma. And ọzọkwa bụ na o nwere mgbe ụfọdụ nwere ihe ọ ga-abịa ịrụpụta otu a, ịchọrọ bọta gị n'obi, ịchọrọ ịrụpụta, mana ebe gwụwori kere ihe ndị mmadụ ga ha ekwu ka rụpụta ya, kere ndị mmadụ ga ha eji. Mmụọ asị gị na onwere ọ gị lụọ ya, ezigbo mmụọ asị gị mee ihe ahụ, gị lụọ ya. Mmụọ nke asị ga-emekwana ya ahụ, ga-emekwana, imekwa ya na ndị mmadụ ga-amụkwa gị amụ, na ndị mmadụ gasị na ị na-ezuzukwa ya ụzọ, nakwa ihe ị na-eme. Achọrọ nke mara na ụmụ ife a niile ifuru ha na-arụpụtasị ọfụ, na ọ bụ na ha were egwu na ha ji mmụọ mkpasasị wee rụpụ ya, wee mebe ha ya arụpụta ụmụ ife a, ụmụ ife niile a, ma ụgbọelu a, ma moto anyị na-eyuzugasị, ma ụmụ mmanya a na-aṅụgasị aṅụ. Na ka m ji wee chọọ ka ị mara ka ị fight onwe gị. For you to fight for yourself is for you to believe in yourself. Na ị ga-emenwe ihe a. Ife ahụ ga-abịa nwe ihe ị chọrọ ime, ofu mmụọ asị gị egwu ebido tụwa gị, na ịmapụ ihe ndị mmadụ ga-ekwu. Achọrọ nke mmadụ na mgbe anyị chọrọ ime ife, ị chọrọ ịrụpụta ihe, egwu tụpa gị na ya, na o nwere ike ndị mmadụ amụọ gị amụ na ya. Achọrọ nke ime datị nọọ ife a nwere ike mgbe ị ga-afụ rezọtụ ya, ife ọ ga-ewetara gị, ife ị ga-afụ obi ụtọ. Ifu na mmụọ a ga-asị gị ma ife dị otu a, mgbe ị chọziri ime, ofu mmụọ asị gị emekwana ya, na-ekwu ihe ndị mmadụ ga-ekwu. Mgbe ọ na ife ọnwụ na onwe ihe ị chọrọ ime, ị na-eche ihe ndị mmadụ ga-ekwu. Achọrọ nke ime datin bụrụ azụ anụ ụka, ka ịfụ ka ife na-agara gị ọfụma. Maka mgbe ọnọdụ ka na mmadụ na-emejọ gị, mmadụ emekwa na onye a na-emegide gị, esi mba ka ị ghara ikwu na ọ maka ihe ndị mmadụ ga-ekwu. Ọ bụ mgbe ahụ ka onye ahụ na-emegide gị enwe pụwa na-emegide gị. Mana mgbe ị kwutere ya, efu na igbuo n'ike onye ahụ ya enwuzi ike n'ebe ị nọ.
onye ama mmenwusi ihe ahụ ọzọ. Maka na ndị mmadụ bịa ha ewere their bad energy, their devil energy wee na-eme your good energy impress, na-epress aka ka ị ghara ibunitenwu. Ma ndị a ga-emesi ihe agbanye n'ikuku were ụjọ, maka ụjọ ihe na-afa egwu a na-atụ atụ n'ikuku ka a na-agbanye otu ihe na ịmago na onye ruo otu ntị ihe ezerugo oge ịma ife, ịma ihe dị mma mara ihe adịrọ mma. Mgbe ahụ ijere ichetara ihe ma na ife a na ime ya na ọ ga-adị mma, ofu mmasị ga-emekwa na ihe ndị mmadụ ga-akọ nwanne m mee datin nọọ ife a ga-enyere gị aka. Ị ga-afụ ka ihe a ga-esi duo gị bunye gị ike. Maka na mmụọ egwu emegwu ụfọdụ n'ime unu eji binyesie aka n'ife na-atụ unu afụ n'ụbọchị taa. Ụfọdụ bụ ndị ife na-akụzi na-amasị mana egwu na-atụ ha ịlaiki, emesịkwa na onye a na-asọpọtụ onye a, ma ọ bụ egwu na-atụkwa ha isi a, emesịkwa na onye a na-emekwa ihe ọgwụ. Mana ndị ahụ ị na-eche nwere ike ị na-eche ha emesịkwa bụ ndị ọ ga-abụ nwe ka o si wee dịrị gị, ndị a ga-amadị na ịnọ. Onye ka m ji wee na-akụziri unu ka unu kwenye n'onwe unu, gbawa mbọ onwe unu, mara na o nwere onye unu na ya kwụ. Na mgbe ọ bụla ị kwenyere n'onwe gị, believe in yourself, you will see things, you will see your life change. Ife ọma ebido bịabalụ gị. Onye ka m ji wee were m wesị m kụzibere unu ihe a ọ ga-enyere unu aka. Ana m akụziri gị na o nwere ife ị na-eji ya akpọrọ, ị na-eche mgbe onye ọzọ mere iwee mee. Achọrọ nke ị mara onye ọbụla bụghị ụzọ sibe ite ga-ebu gị ụzọ wee nwee mkpọkọrọ ite. Echere mgbe onye ọzọ mere ife ọbụla ị na-eche mgbe onye ọzọ mere, makwa na oge adịghị eche mmadụ. Na o nwere ike mgbe ị ga-achọzi ka ime ihe a, ọ bụ na ife ọ ga-abụ bụ na ị mere ya ọ gazieru gị, ichewezie mgbe onye ọzọ mee. O nwere ike mgbe onye ọzọ a ga-emecheze ka ime ọ ya agarụ gị. Aka njiwe gwa unu, believe in yourself. Onye njiwe na-akụzi kwenye n'onwe gị. Gbaa mbọ ka ị mara mmụọ na-aba ahụ, mara nke bụ ezigbo mmụọ na nke bụ ajọ mmụọ. Ka ị mara na ezigbo mmụọ bụ nke ga-abụ ọ na-agwa gị okwu in seconds. Ife ọ ga-agbata gị n'obi, ma ife ọ ga-abụ onye ichetara ịchọrọ ime, egwu atụba gị na o nwere ihe ndị mmadụ ga-ekwu. Ọ bụ ajọ mmụọ bụ ihe na-achọ ka o meghasịa gị uche. Gbaa mbọ ka iwepụ mmụọ mmeghasị n'uche n'ụzọ ndụ gị. Onye ka njiwe na-akụzi ihe ndị a na-akụzi, ọ bụrụ na ị na-eme ihe, ọ ga-eme ụmụ mmụọ mkpaghasị uche ahụ a na-agbalụ gị ọsọ. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, ife m na-akụzi ife ga-enyere gị aka ịbụrụ mmadụ n'ọdịnihu. Ife m na-eme maka ọdịnihu. Daalụ rie nne.